ine mmanwụ ebego amabala Igbo ine ọkwa mmemme ọdazala Igbo mmanwụ na-ebe mbụ ụwa ekpere ka m na-ekpeli chikelimu amụọ na mụ ịgba mara ọrọ mmarụ kalọ onye rụrụ onwe ya anyara ga n'ụzọ anyara ekwe kene mmadụ ejiri ama onye ilie chacha ọ na-aka anyara ga n'ụzọ anyara ekwe kene mma mma mmadụ ejiri ama onye ilie nye kama onye bịala ụwa ya enwelila onye ile nwe ọdazala Igbo ine ọkwa mmemme nne ọmabụla Igbo mmanwụ na-ebe mbụ ụwa ekpere ka nka na ekperebe nwagwala ịgba mma gbata ọsọ mmụọ na mụ niile aweli n'okwu mma gwa mmụọ na mụ niile nka bakọrọ m nya nwoke na ka ọ pụta n'ụtụtụ ọbụla chi ihe melie mma obe nwere ji nwee jeli chi ya chi m imezugo alụsiere obu mbọchị ahụ ọ bụ na arọ abịaghị ya n'ụwa nke okpe ji echi ikpere n'ụwa sị na chi ihe metere ya nwa bịara ụwa chi ya nwee meli ihe ibe dị mma elụtije n'owu mbọchị chi ya na ibutele ibe jọrọ njọ o rue n'ịkwa ọta rue n'ịkwa akwa gwa m iwe oyi ekpeli chikwu nwa bịara ụwa iluzogo mbọchị chi gị na ibutele gị ibe dị mma o ọ bụ uche onye a na-enweta ibe dị mma ọ bụ uche onye a na-enweta ibe dị mma chikele ibe dị mma ọnya ka ị kwụla ibe dị njọ anyị ka ata ibe dị njọ n'ụwa na ọya emelili onye ka ata ibe dị mma n'ụwa na ọya emegwuo agbagwala ịgba mma gbatara m ọkwa mmemme nwaka izọba ndubuda akwọba ka izọba akwọba izọba nwaka nwa izọba ịgbaba ịgbanye na ngịkwanị nwaka izọba ha ngwa anyị na ụwa na-atụ egwu nwaka nwa izọba ebe ọ dị nwaka izọba na-ewe egolu iwe egolu nwaka nwe izọba anyị na nga bụ ọzọ ba ebe ọ dị ebe ọ dị nwaka izọba na bụ egolu nio ọ naghị agbarara ka ịgba ma egwu a na-atụ ụrọ m n'ezi ohu na-akọla ha na mụ niile anyị be nna ka mbụrụ oke ịgba ma egwu a na-atụrụ m atụ anyị nwere ihe m onye ji asọrọ m anya nne m onye nwere ije se m nwa iwọnụ dịka eji asọrọ ja anya nwanne m okechu dịka eji asọrọ ja anya jese wuche m n'ụlọ ka ịzọ m n'ogbo ezi ịgba mgbụlụ onye dị ka akwọba orimili akwọba nnaluo akwọba nnaluo na mmigwe ma kpali kwuru ogo ndị egwu ga-ekwudo ayigina igina nwa ndụba igina igina okike nwa ndụba kpụnarịla anyị ugbo nwekwele n'ube odogwu nwa ndụba nwa be nne nna ekekere iwe ọ bụ nwa be nne nwa be nne ese ka otego kwụwụsi o apịtị ko n'ibe emeli nwugboro ọ na-achọ isi nri achọ na amago adadala Igbo ine mmanwụ ebe ego orimili nwanne ekwenze obecha ọgwụba mmigwe ịmụba na-eso odogwu simeonụ nwanne ekwenze obeche iwekwu nọzikwa ya nwanne ekwenze nwaobe na-eche mmigwe ime anamani bụ ụlọ ji omeli na ọjị ngana amabala Igbo ine mmanwụ ebe ego ine odezala Igbo mmanwụ na-ebe mgbe ọkwa mmemme ụtọ ma bụri nwaba na aba mmigwe ma bịa ụla bịa n'ụlọ egwu ọdazala Igbo mmanwụ na-ebe mbụ ụwa ekpere ka nka na-ekpelili wanyere ya na-azọ lere mkpa na-azọ isiru ebe ndị ndọ nọ ọnụba na-atọ m lelele ọrọ ibe ma emele ndụ ụwa ka ndeke enwe egwu n'ilo amabala Igbo ine odogwu na-agọ nnalụ udenze udenze nna-achọ nnaluo nnaluo nnalụ udenze udenze nna-achọ nnaluo na-agọ amabala Igbo ine ọkwa mmemme chedu nwanne m bịa n'ụlọ egwu ncheduela na ọkọgwọ nnagwuzie bịa n'ụlọ anụ abịa ike nwanne iwu na ọkọgwọ nnagwuzie m igwe ime bịa kara chedu chedu nwanne m chedu na onye nwere gị nwere iwe chinedu chedu onye nwere gị nwere iwe na-enu o. mmanwụ akwago ụwa dị ogbu. Ọmabala Igbo ine mmanwụ akwago ụwa dị ogbu. Nnamdị ọrọtọ mụ na ya na-emeta bịa kara bịa n'ụlọ bịa ike. Nwatakịrị veli ndụ ihe gota nkọrọtọ. Ịgba mara ọrọ nne mmarụ kala onye roro onwe ya. Ịgba mara nara nwa m jova nara na m elugo mma mma na amago. Ọ nara joo. Amara m ihe mmemme lọ nara ka ọ tọọ nye ụtọ. Ọ nara joo. Amara m ihe mmemmeligo nọra nke ọja atọ gị ụtọ nara odogwu. Amara m ihe mmemmeligo nọra nke ọja adị gị mma n'obu. Amabala Igbo ọkwa mmemme udekwe ji na nna bụ niile bịa lụlụ ọnụ abịa ike. Udekwe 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 ji na nna m niile bịa n'ụlọ ọnụ egwu. Udekwe bịa n'ụlọ egwu. Udekwe ji na nna m niile ngwa. Amabala Igbo ine ọkwa mmemme Peter nnekwe ụdọgala. Ụdọgala nnekwe. Amara m ihe ma emeli gị ụdọgala ka ọ na-atọ gị ụtọ n'obu. Peter nnekwe ụdọgala. Ụdọgala nwa veli ndụ jee gota nke Peter odogwu. Peter nnekwe ụdọgala ibego ndụ wee jee gote nke goto. Amabala Igbo ine mmanwụ ebe ego mmanwụ na-akwa ite. Anyị jee n'ọkwa mmemme. Anyị jee n'ọkwa mmemme ọnụgwuo. Ọnụgwuo mmanwụ ebe ego. Nwa mmarọ nwa pụleza na avọ ji aka chụ onwe ya n'ala o. Anamụ nwa mmarọ nwa pụleza na avọ ji aka chụ onwe ya n'ala o. Ana m oboro dịka egwu ụwa karịa ego m o. Amabala Igbo ine ọkwa mmemme nwanne ụdọji okeke ezagbọ Nnamdị na na nwụda. Nwanne ụdọji okeke ezagbọ Nnamdị na na nwụda. Nwanne ụdọji okeke ọkọlọbịa ego ekweroto Nnamdị o. Mụnne ụdọji okeke ezagbọ ọkọlọbịa ego ekweroto na amago mmanwụ na. Amabala Igbo ine edechie edechie mmụọ abalị ije. Mgbabalị ije bịa ngwa ngwa edechie mandeti. Edechi onye na-eche eche na-eche na onyerenu edechie. Onye na-ekili ekili onye ka ọ na-ekili n'enu edechie. Mandeti nwa mmụọ abalị jebe n'ụlọ ọnụ abịa iko. Nwanne okeke ọbala jidobo jidobo ọbata ọbata obi ya. Nwanne okeke ọbala jidobo mmụọ abalị jebe n'ụlọ ọnụ egwu. Ọbata obi ya. Nwa mmụọ abalị je nwule ma bịa n'ụlọ ọnụ abịa ike. Amabala Igbo ine ọkwa mmemme nne m. Amabala Igbo mmanwụ n'ebe mgbu ụwa ekpere ka m na-ekpeli chikeli mụ. Ana m ịgba mara oro mmarụ kala onye roro onwe ya. Anyị na-eji ọgwụ ameke nna luo ameke. Anyị na-eji ogwu ugwu ameke nna luo ameke. Ameke anyị na-eji ogwu ugwu ameke nna luo ameke ameke. Anyị na-eji ogwu ugwu ameke nna luo bịa n'ụlọ ọnụ egwu. Adabala Igbo ine mmanwụ ebe ego opetiu akwa enwe ebe egbunike. Egbunike bụ nwa igwe nnọse egbunike egbunike. Egbunike bụ nwa igwe nnọse egbunike egbunike. Egbunike nwa igwe bụgoro igwe. Amabala Igbo ine ọkwa mmemme. Ike gbada mụ nwa na-esoro Ikechu. Ikechu damụ nwa na-esoro bịa n'ụlọ ọnụ egwu. Ikechu damụ nwa na-esoro Ikechu ba n'ụlọ ọnụ egwu. Adazala Igbo ọkwa mmemme. Ịma ụdụ aka ịma onye mịatime barista. Ịma ụdụ aka ịma nwanyị mịatime ịma nwụdụ aka barista o. Nwanyị mịatime ịma ụdụ aka barista bịa n'ụlọ egwu o. Ịma ịgba mara oro mmarụ kala onye rọrọ onwe ya o. ine ọkwa mmemme nne m ala gbasa nwa mma na-ekwe nzere igwe ala kpọsa nzere igwe na-ekwe bịa n'ụlọ ọnụ abịa ike ala kpọsa nwa mma na-ekwe nzere igwe bịa n'ụlọ ọnụ egwu nwagwala ịgba mma n'ụwa na-atụ egwu o anyị o ama na amụwa mma kọlọ na ibe njiti na-enu ụwa dịka ọtọ oge egwu n'obodo awa nna m gwara m wole tigo ọgwụ nna m gwara m nnole ego awa nna m gbara m ole gwugo onye unu egbuzi na onye n'ụwa ọ ya adịla mma onye unu egbuzi onye n'ụwa isi ya achị ya wọ mabala igbo ine mmanwụ ebe ego oyima nwoku ya ịma nwa nke m ịma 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 nwoku ya nwanne nke m ịma bịa n'ụlọ abịa ike ngwa adabala igbo ine chuko chubuka nnekwe amabala igbo ine chibuko chibuka nnekwe odogwu na-agụ obodo oyibo jebila obi o chuka nnekwe chibuko na ịgba na-akpọ gị gbanwe akpọgọ gị o anyị ziri alụ nwa m ya ebo bịa n'ụlọ n'egwu agbabala igbo ine ọkwa mmemme ọdezala igbo mmanwụ n'ebe mgbu ọkwa mmemme akwago amalihe ma emele ndụ ụwa ka ndeke nwe egwu n'ilo waibe mara anyị na anyị bụ ọja anyị na-agwa onye bụla ibu karịsịa n'ebe ọ nọ waba anyị bụ ọja anyị na-agwa onye bụla ibu ọlụrụsịa odumodu nwa ikwu ime nke anyị jere nke asa ụmụ nwa be nne na ikwu ime ma tụọ na nwa onye aka nwee jelebe ya ọgbọ m ọgbagwo nwa ikwu ime ọnụ ụgwọ na anya ya agbata na agwọ ndị oyibo nke anya egwu n'aka unu amago nwagwala ịgba ma ụwa na-atụ egwu o anyị enuo nwagwala ịgba mma ije ụwa ọ karịgo n'iwu agbabala igbo sọnde mmụọ mmụọ je echebugo gị sọnde agbabala igbo ine sọnde mmụọ je echebugo gị o sọnde silive na mmụọ je mmụọ je na-eche gị eche sọnde sọnde silive na mmụọ je mmụọ je echebugo gị adabala igbo ụwa na-atụ egwu o mabala igbo mmanwụ ebe mkpu ọkwa mmemme ọgbọla bịa n'ụlọ egwu adamoji n'ụwa kala ego m ụwa onye na-achị o agbawala igbo ine mmanwụ ebe ego nwanze egwu ọkwa ngesina ngesi na ule mma ngesina ngesi nze egwu ọkwa ọba ka m kwuru si mmadụ adakwani anya anụ tolu ni nwe nwe ka ọ maji onu n'iko ọ gbara ụda dere m ule ma obi kere iwe ọ bụ abịtị mmanwụ tili onye ọra kere na onye ọka na asọla anyị n'ụgọ jidewa ti ma nwe m ile ma ilene bịa n'ụlọ abịa ike ilene mabala igbo ine ọkwa mmemme ụtọwa mmeze ọkọgwa ga na mmụọ ji mmeze ụtọbọ mmeze ọkọgwa ga na mmụọ ji mmeze ụtọbọ mmeze ọkọgwa ga na mụle mma bịa kana ọdezala igbo mmanwụ ebe mkpu ọkwa mmemme o aka iwekụ anyị na atọ aka iwekụ bịa kana bịa aka iwekụ mmanwụ na-akwakwa ịga ilo ịbara ọwali ncheli gị n'okpu ezi igire nwa ndụba igina igide oke obu okike nwa ndụba imezugoro ndị egwu ọdọgọla igbo ine mmanwụ ebe ego antoni nneko eziokwu bụ ndụ antoni nneka antoni eziokwu bụ ndụ antoni nneka antoni antoni nneka antoni antoni odogwa na-aga ụwọrị eziokwu bụ ndụ nwa m nneka antoni imeligokweni eziokwu bụ ndụ nwa m nneka antoni o antoni emeligo eziokwu bụ ndụ nwa m nneka antoni emeligo ndị egwu onye mere iwe ọja ka ọja na-akpọ antoni nneke antoni emezugolu ndị egwu o Antoni Nneke, Antoni emezugoro n'egwu. Antoni nwantali ghọrọ ibili obi odogwudo igbe kwogolo ka Antoni odogwu. Antoni nana bụ ọ na-emerọ na nkịta Antoni o. Ọdazala Igbo ine mmanwụ ebe ego nderigwe nderigwe nnekwe nderigwe anya ma awọ dị na abatụ amazi ebe o jeli abatụ ije abatụ anya ma awọ dị na abatụ amazi ebe o jebeli ma anya ma awọ dị na abatụ abatụ nke ebe ijeli. Ọdazala Igbo ine edechie igbutu. Ọdazala Igbo ine edechie igbutu na-asụ asụ edechie edechie nwanyị mịatịmanyị nwere ga edechie edechie o igbutu na-asụ asụ edechie ngwo. Nwagwala ịgba mma gbatara m o, nwagwala ịgba mma ije ụwa ọtụ oge egwu o, nwakwala ịgba mba, nwakwala ịgba mma ụwa bụ onye na-achị o. Wairo ya na-azọ na-ere mkpa ba na-azọ isi ruo waibe n'ime emele ndụ ụwa ka ndeke nwe niile o. Nwa mere ekwu ma okwu anyị ụdọgara nwa mmihikwu ime okwu anyị bịa ka na ụdọgara ụdọgara nwa mmihikwu ime okwu anyị bịa ka na ụdọgolo anyị meliro n'ibe mmadụ chozo onye mmeli m nya. Ọdazala Igbo ine mmanwụ ebe ego. Ọdazala Igbo mmanwụ ebe mkpu ọkwa mmemme orimili aka bụ ọnụ aka ọgwụbe nwere nsogbu o. Anyị na ụwa na-atụ egwu o, nne m wee anyị je n'ụwa ọtụ ogo egwu o. Anyị na anyị je n'ụwa tọgọ m egwu, nne m wee anyị je n'ụwa onye na-achị o. Ọdazala Igbo ine ọkwa mmemme amabala Igbo mmanwụ na-ebe mkpu ụwa ekpere ka m na-ekpeli chikeli mụ ịgba mara mmarụ kala onye rụrụ onwe ya o. Amabala Igbo ine dị egwu o, Sọnde atọ iwe ọba odumodu atọwa iwe ọba nke ya bịa n'ụlọ ọnụ egwu Sọnde Sọnde iwe ọba nke ya bịa n'ụlọ abịa o. Nwamọ na-arọ ịma okwu atụ egwu, nwamọ na-ara ịma okwu atụ egwu ịma ịma na-ara okwugo na-atụ m egwu ịma ịma na-ara okwu atụ egwu ba n'ụlọ ọnụ abịa ike ịma. Stanley nwa mma njaba jekwuo chikwu jekwa njaba Stanley nwa mma njaba ngwa mmụọ m ego dị onwe onye n'ihe ọra zuru ka eme ego dị bụ odogwu. Adazala Igbo mmanwụ na-ebe mkpu ọkwa mmemme udezuo udezuo nwunye nna ọkọ nọra udezuo udezuo udezalụgo n'ụlọ kwanya n'ibie udezugo nwunye nna ọkọ nọra emeligo ndị egwu achọ nwanne nna dị dọmụ ekwutosio nwanne nna dị nwanne m bịa n'ụlọ abịa ike nke n'ụlọ ọnụ egwu. Adazala Igbo mmanwụ na-ebe mkpu ọkwa mmemme nwaze egwu ọkwọba ikuku na-ebuteli ndị egwu eyiwo. Nwaikọmambụlikeba atazotiba dị m nara mma nne m nsedigwe nwanne m didobu ụdọba nwanne m nsedigwe nna m nara mekeli m n'ebe nnọ aka nwanne m nsedigwe nna m nara meli m iwe tọrọ m ụtọ n'ebe ọ nọ nwa mmụọ nọra nwanne m nze dị m egwu nwa Igbo nne m daalụ egwu na-eti ọtọwa aka sechudo nzọgwu onye nwe egwu mekata ivo na-emeli nwanne ya n'ebe ọ nọ aka mkpume nwanne m ebe niile nọ Chikwu kele ụwa gọzie gị n'ebe ị nọ Chiedu ala na Ọkọnkwọ Ọkọnkwọ ezugo ibe eji eme ọnụ na ndụ nọ Chiedu ala na Ọkọnkwọ Ọkọnkwọ adịrọ n'ilu zoo ndị oboro anyị chacha Chiedu ala na Ọkọnkwọ Ọkọnkwọ bekele nwanne nna akọwala ibe mọra niile na-akọ. Nwa ọbụba ndị nne ma n'ikwere bụ nwa ugwu mmeje bịa. Nwa ọbụba ndị didobu akwa ọba nwanne m kpọkani ndụbudo aka ịzọba na-ekwe nwe eze. Ee, ndụbudo aka ịzọba emekọtago ivo na-emelidi egwu ya n'ebe ọ nọ. Ee, ndụbudo aka ịzọba kene udenna nwa aka ịzọba aive na udenna na-emeli nwanne ya n'ebe ọ nọ. Udenna nwanne m, ebe niile nọ si arụ je esie gị ike. Udenna aka ịzọba, ebe niile nọ, chikwu kele ụwa gọzie gị. Nna anyị ji udu ọkọngwọ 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 si mmadụ emena mgbe enwe ntanga na chachale. Nna anyị ji udu ọkọngwọ ọkọngwọ na-eti mkpu o. Ọkọngwọ si mmadụ emena mgbe enwe ntanga na chachale. Nna anyị ji udu ọkọngwọ ọbagalụ ji udu ọkọngwọ na mmanwụ ya. Nwa ọbụba ndị nne ma n'ikwere bụ nwa ugwu nne m mmeje bịa. Nne m arọbịrịagwọ nọra na-atụ egwu. Ụdọba nwanne m ịgba ike o jeli ndị mkpụlọgwụ jee lie iwe ọba na-echere mkpụlọgwụ ime agwụdola eze nwanne lego ọbache ọbache akwụsịgo n'okwu igbolu iwe ọgwụ ọbache ọgwụ onye mma ọgwụ ime akwụdola eze nwa ọgwụ ime ị na-anụzikwa ọnụ egwu. Nwa ọbụba ndị nne m nze degwu nwa igbo nne m ugoli nwe ike ụba ndị mgbe gwa akwọba mmanwụ ama aka mma ụdọba ibe meligo nna m nọra na mmanwụ. Nwa ọbụba ndị didobo igbo nne m nne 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 o. Eze ego nwatakịrị veli nrugote nka eze gefegoni nrunye kwuo nne ya eze egevegoni nrunye kwuo nne ya. Eze ego ọ dị mma dịgọlụ nwa ọkwa na nne na nne ya so nwere ọbịa. Ụdọba nne m ọba nwokie mgboso dị abameka abụrụ ụdala ọba ọba chukwu kele ụwa gọzie gị. Ụdọba nwanne m egwu a na-etili iwu izu udekwe nye ka udekwe ji mee iwe kasị iwe. Udekwe gotego fonu gonye ndị ịgba mma n'aka nwele na anụ ụlọ nnamdị wizu udekwe udekwe emekeli dị egwu o. Nnamdị wizu udekwe udekwe emekeli dị egwu o. Mbụ okeke bụ onye mmụọ si elu mmụọ ka ọ bụ anyị na okeke bụ ọgbọ. Okeke kpọtago na akwa achị ya ndị ịgba mma n'aka ka egwulie iwe nwụlia n'ebe nnọ. Nwụbụba ndị didobo igbo nne m mma akọlụ igwe mọra niile akọ Antoni Nneka kwalọ na mgbe onye bụ emewego m abọ n'ebe nnọ. Eziokwu bụ ndụ Antoni Nneka nwanne Chuma ụzọ nna Nneka mgbochi anyanwụ daalụ. Antoni Nneka kwalọ onye mgbe onye bụ emeke n'ime egwu. Nwa ọbụba ndị nne m kenekele eze eluigwe na mmanwụ ala akpọ ose emeka. Nwa ọbụba ndị nne m kene eze eluigwe na mmanwụ ala akpọ ose emeka. Agbatụ mmebo mmebo bụ mmebo akwụo agbatụ mmebo mmebo bụ mmebo akwụo agbatụ mmebo akpọtago na akwa chi ya dị egwu n'aka onye egwu igbo maleda ikpolu n'anụ ụlọ. Ewu ine nne odogwu ibe mọrọ ụwa na-atọ m ụtọ. Eze ebilo nne m mmanwụ igbo abịago n'uju. Sọnde sili onye mgboji echi daalụ eme omenekwa na ọkọlọbịa. Sọnde sili onye mgboji echi eme omenekwa na ọkọlọbịa. Eze ebilo nne m mmanwụ igbo akalirigo. Nze dịgwe gbagalụsịa na mụ niile kasị lonwule mma anyị bụ mọrọ anwụliagọlụ gị n'ebe ị nọ. Ụdọba nwanne m nna m nọra mere m n'okwu iwe o. Ụdọba nwanne m nwanne gwọ nọra ebuga eze enyi. Ụdọba nne m nwanne gwọ nọra pụrụ n'okwu eze enyi o.